Mama, oh mama, mama, achọrọ m ịma. Mama, oh chọma, Gingo, Ringo, Sam, I am calling na tana, tana, ay, iya, iya, ay, iya, tana, tana, ba, tana, tana, ba, pam, pam. I go de pamper you. I go. Mm, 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 mm. Mm, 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 mm. Mm, mm, mm. Like you do. Number one. Mama, oh mama. Mm-hmm. I love it. Ringo, Ringo, Salo. Tana, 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 tana. Tana, tana, tana. Yes, so just in case ọ bụ na ịghọtara egwu afọ, ịghọtago egwu ndị love, egwu ndị ịfụnanya. Tata bụ nnọọ Workers' Day, so ana m spread the love to every person bụ na ọ na-arụ ọrụ oyibo, every person bụ na ọ na-eji aka akpata ife ọnụ na-eri, every person bụ na o teta ụla, the first thing ọ na-eche bụ kedu ife ezinụlọ ya ga-eri. Every single person that is hustling, every single person na-arụ ọrụ, every single person bụ na anọrọ idle. Unu aka na-echeta today, m na-asị njisi ike ma nwoke ma nwanyị, otu ọbụla o si na dị jisi ike, because definitely ama m that we are trying our best. Hapụkwana ịnọ na Nigeria will make it look like you're not doing anything. Nigeria ga-eme gị ọ dịka na o nwere ihe ị na-eme, but I promise you, half of the efforts ị na-etinye na Nigeria itinye ya n'obodo oyibo, within 3 years within 3 years, I promise you, ị ga-arụ ụlọ na Nigeria gbaanị na 2 places. So ana m appreciate every single person na-alụ ọrụ, na-agba mbọ, na-eme ife o kwesịrị ime ka o wee bụrụ mmadụ. M na-echeta unu n'ụbọchị nketa, mana ajụ na-ajụ bụ na ọkala unu mmanụ nọ n'ụlọ zuo ike ka unu achọ ka unu nata salary jee ọrụ on a Workers' Day. Yatago, anyị nidiri ịma vibes ndị Enugu dịka otu o si wee dị na holiday. Enidi m ịma your vibes, kedu ife ilo, enidi m ịma ife ichelụ maka ịnọ n'ụlọ on Workers' Day. Maka na ndị ọrụ oyibo, ndị nkụzi, ụmụ akwụkwọ, onye ọbụla tụkwuchana n'ụlọ. Ịghọtago, onye ọbụla tụkwuchana n'ụlọ. Maka why? Maka na taa bụ Workers' Day. Ọ dịkwa mma ezumike a, maka mana asị gị kwuo, ọ bụ na arapụrụ gị ya sọsọ gị, kedu ife ị ga-eme
ya anọ n'ụlọ ka ị ga-achọ ije ọrụ, kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. anyị ji na-ekwu ife a n'ụbọchị nke taa bụ ka ị nwee ike malụ ife ebe anyị kwụ ihe anyị nọ na ya as a worker. Kedu ife ilo? Anọkwa m live na YouTube, anọ m live na YouTube right now, so ọ bụ na ị chọrọ isonyelụ m na YouTube, of course ị nwere ike join m na Vote Odenigbo. Vote Odenigbo, ije na Vote Odenigbo enweta anyị, ma Vote FM Odenigbo, nke ọ bụla ịpịkwa n'ala ị ga-enweta m ozugbo itinye ọnụ gị. Wishie ndị mmadụ happy workers day. Ọ bụ na o nwere onye ma na-agbasi mbọ ike na-arụ ọrụ oyibo, o nwere ndị bụ nọ n'ọrụ oyibo a ka ha ji rụtakwa ụlọ. Yes, mana manụ ụlọ ahụ nwere ka ọ bụ na-eteki for 10 years ma 15 years, one day one block, one day one block. Ọ dịrị izi, ịghọtago? Ọ dịrị izi, one day one block, one day one block, a na-edi ya mefe mari onwe isi. Ọ dịrị izi, so na-ekenecha onye ọbụla, mana anyị niile mana ife fịara arụ na Nigeria. So kedu ife ilo? To work and get paid, or ka ị nọrọ n'ụlọ, ịghọtago, nọrọkwa ka ịha. I prefer ka akwụọ gị ụgwọ adịala gị salary na salary gị ka ị wee nwee ike rụnwe ọrụ, or i prefer ọ bụ na 1 naira ka a na-akwụ gị, sịkwụwa gị 1 naira ahụ ịdị alright, sịkwụwa gị the 1 naira na ịdị alright. Kedu ife ilo? Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Join anyị live na YouTube Odenigbo na Vote Odenigbo ka ị nwee ike sonyela anyị n'ife anyị na-eme. Achọrọ m believe na anyị dị very busy today because of course ịma na taa bụ Friday, so ndị ga-eje mmemme eri ka ndị ga-ejide opportunity a mee travel. Onwe ndị bụ na ha n'ọnyịnya ka ha mee travel sef, ịghọtago? Onwe ndị bụ n'ọnyịnya ka fa mee travel, maka why? Maka na taa abụgo Friday, onwezi ihe gbasara afa n'ije ọrụ on Saturday. Taa bụ no public holiday, so ka anyị nụ ife o nwere ikwu. Hello, ka ime? Good evening. O ka afa gị na ebe isi akpọ m? Ee, ụmụ anyị alụ m. O daalụ sọ, gbayalụ nọ m. O nsogbu adịrọ, daalụ sọ, daalụ. And of course for ndị bụ na ha nọkwa na village na-ege m ntị, ndị nọ n'ime obodo, ndị nke bụ na fa nọ nnọọ maka their comfort zone, ebe fa na-anara ikuku. O nwere ụdị ikuku ọ ya woke ogi na village like this, ịghọta ife urban na rural dị jụọ dị iche. Ọkwefu urban area na rural area, ihe ji ị ga-aghọta the difference. So na-ekenechi unu ndị niile bụ nọ na town, ndị nọ na village wee na-ege m ntị. Mgbanyalụ m ọ 0706 048 5853 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. anyị na-ajụ kedu ife ichelụ ịnọ n'ụlọ ka ị hapụ inweta ego gị, ka ị na-anatakwa your normal salary, ka ị jee ọrụ on a public holiday, ya bụ ụdịka ụbọchị nketa enyela anyị holiday, ka ị jee ọrụ mana si adịalụ gị extra money na your salary. Hello, hello. All right, 0706 048 5853 my one at 0915 570 8347. Hello, good evening. Ime
Ademoye. I wish you the same. I wish you the same. Yeah, so thank God. Kafa gị na ebe isi akpa anyị. Kenechukwu from Enugu nnọọ. Oh. Ọkamma ịchọ ịga ọrụ taa ka etinyelu gị ego maka na ijele ọrụ on a public holiday. Ka ọ sị na ọba public holiday na mindrọ ka a na-akwụkwọ gị ihe a na-akwụ gị. Mm. Mm. Eziokwu. Daalụ. Daalụ sọ. Alright, of course, nyanwa sị na ọ kara ọma na ezuru ike ka ezutu ike. Ka ezu ezumike emechakwa n'ugwu onye nwụrụ anwụ ike. Don't worry. Hello. Good evening. Kekime. 07060485853 my one at 0915-570-8347. Hello. Good evening. Kekime. No, ka afa gị na ebe isi akpa anyị. No. Daalụ. Okay. Daalụ. Daalụ sọ. Alright, nyanwa na-akọwata that n'otu ụwa otu Nigeria si wee makwụrụ kịta anụ nna si nyekwu ya ọrụ ka ọ rụọ ma chi tinyeli ego n'ọrụ maka na ife nwoke na-afụ erike. Ife nwoke na-afụ erike cause responsibility choke, demand karịzị income, so ọ bụ na gị kedu ife ilo. Hello. Uhuruchi ọma ka ime. Adị m mma. Ka mụ na ya na-ekwu. Sorry. Ekesin, onu ga-adịrị ịbụa. Ka ime, ị na-ezukwa ike mgbe niile onwe ebe ị na-eje. Wow. Amanikwa. Eziokwu. I wish you the best. Daalụ.
daalụ. Hmm. Yes. Tata tata ọma tata ya agụnye nkwanụ asị ụbọchị ndị ọrụ aka kwanụ. Unu adị ekwe ezu ike. Ọ ya bụ the problem. Mm-hmm. Eziokwu. Daalụ. Onye ọbụla daalụ sọ. Amen. Daalụ sọ. Daalụ. And of course, anyị ma na ndị ọrụ aka bụ everyday. Ọ fọrọ ha Sunday sef. Adị m sure na onwe ndị ọya ịkpọkwa Sunday. Ha amapụta. Nwunye ha ga na-ayọfa nna zukwa anyị ka sị gị ezuo ike nni eme gịnị. On Monday ma Tuesday isi m nye gị ego nni nsabala gị aka kịta ọ dịka. So ndị ọrụ aka m na-ekenekwa unu ọ dịrọkwa izi o. Na-ekenekwa unu ọ dịrị izi. Onye ọbụla ife ọbụla ị na-eme ọ dịrị izi. So don't worry, anyị ga-echeta unu ndị ọrụ aka but ihe ji echetakarị ndị ọka bụ na unwe onwe unu. Ịghọtago ọ dịka ndị shop ndị na-ele afịa ọ mbọsị imepekwa shop anyị abịagolo afịa anyị afọrọ gị anya chọọ onye mepenu. Ọ bụrụ na ndị na-ele ofu ihe ị na-ele decide ya ka ha gaa public holiday anyị ga-echebe unu. O nwere ebe ọzọ anyị na-eje. So unu anwe onwe unu mana ndị ọrụ oyibo bụ na edeelụfa akwụkwọ ha nwee code of conduct. Mbọsị ọbụla ịbịa ha ọrụ nsogbu. Mbọsị ị bịara abịa dres ha ọfụma nsogbu. Mbọsị ya dres kwana ọfụma ịkparịa mmadụ ma ọ nụọ ọgụ nsogbu. So ndị ọrụ oyibo nke fa case fa dị iche because ha dị ruled by a certain rules and regulation na enwe code of conduct na ndị otu ya. Hello. Good evening. Ka ime? Okay, kwan. Daalụ. Amen. Amen. Hmm. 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 Eziokwu ọ bụrụ asị.
Daalụ sọ. Daalụ. Daalụ. All right, and of course, mmadụ na ndị ọrụ aka. Onye ọrụ aka si gị na ọ dị arụta ego n'ife ọ na-eme, marụ na ọ mara ihe ọ na-eme. Onye ọrụ aka na-arụ ife si gị, ịma na ọ mara ihe ọ na-eme. Ndị ọrụ aka fear them. Ndị a na-ebu ego. Hello. Good evening. Ka ime? Adị m oyi. Honorable nnọọ. Sir. Ojoto. Daalụ. Daalụ sọ. Akọwala gị na biznes ọ dịkwanụ iji ime biznes ọrụ oyibo na mmadụ ịnọtara n'onye ọrụ aka na ya na-abụrụ na ma compare the two. So na ọ bụ nke onye chọrọ ime itoolu n'ahịa ede na ihe ọ chọrọ life enwere ego etu ụdị iji ike esego savant na-eche mgbe ọ ritaya ọ dịte na ndị chọrọ mmadụ nke onye ọbụla chọrọ Chineke ihe nke ahụ tupu gozie ada mmadụ na ị na-eme ọfụma asị m ka m elu na ọrụ keba. Daalụ. Daalụ honorable. Daalụ sọ. Daalụ. And of course, Otego no from honorable. Thank you for joining me. Biko Mama G, Kings, Mommy Radio, ọkwa Sunday si nchata ncha amazụ na Sunday ka ọ Monday. Ndị a bụ ndị nni dịrị ịnụ onu for again. Adị sure na arụ dị, adị sure na eji dị. Ya bụrụ nnọọ mkpụgharị Naijiria na-akpụgharị onye ọbụla. But I just hope na arụ dịchasị unu. Anya unu na-eme m. Kpọzianụ m biko n'otena. Hello. Kedu wee gị? Ịchọ inye m ọkwa ịbịakwana na ịbụ onye nke m na ọ bụrụ ya anụmanụ n'onu ndị a bụ ndị this year ha akpọbe m since January anụbe m from them. Yes. So mba afa gị dị na list. No, eze egwu n'afọ. A na-egbu ya different way. Onye abịa ya egburu nke ya, onye abịa ya egburu nke ya, onye abịa gburu nke ya. Ọ na-adị mma a na-ajụ ajụjụ a na-aghọta ajụjụ so that amụrụ otu esi edozi ya onye ọla na-aghọta ọfụma. Ajụjụ na-ajụ si ịga ọnụ na public holiday ọ dị mma ka ọ wụ ịnọ ezumike ahụ ka ọ wụ itinye ego n'elu ya agawa ọrụ. Mọmị ihe m na-ajụ like sọ mkpụrụ okwu ezumike ọ dị. Ezumike ọ dị n'obodo a. Asị onye mụrụ anya akpa ya mụrụ anya. Onye lara ụra akpa ya lara ụra. Ọhịa obodo anyị kirite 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 kirite. Do you understand? Ga-abịakwa on the other side of it.
ego a na-akwụ ụgwọ si ndị ọrụ oyibo ọ na-ezu onwere ha gụrụ ọnụ zuru ezu ego ole ka a ga-etinye n'elu ego ahụ a na-akwụ a ga-asị na o zuola nothing mmadụ ndụ gị aka ị ga-ewere ya kwọrọ ndụ ilebara onwe gị anya ọrụ resume kwa you continue from where you stop like mụnwa now asa ndị ọrụ oyibo akwa anọ n'ihu ọrụ na-arụ ọrụ enyere m holiday ọgwụ na ọwa na-egwu gatị na ị ga-abịa ịma ihe ga-eso ya like you said apịa gị kwelu mgbe a ghara gị ya 2 times krete ahụ ekpere gị ọkụ asị na edere ha na-asị ya n'oyibo disobedient abi subordination Jonathan onweghị nke mere mete ya ezumike adịghị ego ọwa a na-agwụ akwụrụ ọnụ o zuru ezu n'aza nke ọbụla ya hụrụ ga-eme na-enyere onwe gị aka a sị na enyere ezumike ọ dabara gị were ya zuru ike nwanne m ma ọ dabara gwa gị ya nọrọkwa n'ihu ọrụ soro m nọrọ n'ihu ọrụ otu m nọkwa n'ihu ọrụ taa a sị enyere holiday ya ka ọwụọ ya ya my brother so n'aza biko onye ọbụla nke onye na-eme ya jisi ike ọbụkwa onye na-eme nke ọjọọ because isi na ị na-eme nke ọjọọ ụgbọ ndị anwụta ga-apịa gị krete because obodo a country asef nchọrọ hapụ this country cover my village ya ka ọwụọ ya eze ebu n'afọ thank you for mgbe ọbụla ọ ya wee ịbịakwa n'ala ebe a nọ ị na-etinye m nnọọ ọchị n'iru I'm telling you ọ daga kriti daalụ sọ nwoke ọma daalụ nwa nwerekwanụ nke a na-eme zuru ezu o nwere ego anyị enye anyị n'obodo a zuru ezu number one for the fact na our currency bugodu hey echeta etibe mkpu our currency bụ echeta etibe mkpu echeta obi amapụ ị bụrụzie a citizen of Nigeria bụ ichetezi obodo isi na ya itinye mkpu akwa ga na-adazi na ESBS so a lot of you ga-prefer kwa ịnọ n'ụlọ ịnọ n'ụlọ instead of ịga rụọ ọrụ help with the economic growth m ga-prefer otu ya bụ workers day now normally as onye ọrụ oyibo ị kwesịrị inwe another source of income ị na-generate income because the more ị na-eme sales a na-enwe exchange of goods and services economy a na-agbagote kedu ife mere iji eche na gọvanọ of Anambra steeti wee sị onye ọbụla bịaba ọrụ Monde ihe eje ọrụ ihe eje shop kedu ihe mere iji eche na Peter Mba the first thing o mee bụ ọ bụ na ị pụtara na shop ọ bụ na ị na-akpọsa afịa n'Ogbede ego ahụ ị na-egenerate there every day the very very important to the state ihe eche na from akpa gị to akpa onye ọzọ ka ọ na-aba but for the fact na ị na-ele afịa a na-enwe import of goods into a state o mean that na that particular state na-eme ọfụma imagine Monday public holiday Tuesday God forbid asị na mmadụ anwụọ n'afịa na that line ma ọ 2 lines ma the whole afịa ma mmepe afịa adị ka ọ dị goods adị ka ọ dị ego aka dị na akpa onye ọ dị agaghị enwe any means of exchange there will be no buying and selling no importation of goods no generation of revenue
onye ka o ji wepụta emekwa na alụ gọvanọ asị gị gbalụ gaba afịa na ọ ga-achụkwu nke because ha ma what they are trying to get into the state. So the only way investors ga-esi wee bata na a state bụ n'afọ that na-enwe goods and services, na-enwe buying and selling goods and services, na-enwelu ndị na-ego afịa n'obodo, na onwelu ndị na-espend ego na commodities. onye ka o ji ahụ ịmara ndị Enugu steeti unu aghọtara anya biznes ọya melu onye ọrụ oyibo enwero second option. ihe ọ nọ na ya bụ ọrụ oyibo ahụ. unu enwero second option. ihe unu nọ na ya bụ just dị ọrụ oyibo. ije na Anambra ị ga-afụ ofu onye ka ọ na-arụ ọrụ n'ọrụ ete, ị ga-afụ ofu onye onwe shop ịnọ ma ise. And that's why ije na Anambra ego dị. onye ọbụla na-ebe akwa but ha dị ebelu. Anambra dị ebe ka ndị ọzọ si ebe. Why? Because every season, every year, every month, every day, every week, a na-enwe buying and selling. Buying and selling. Exchange of products for money. mgbe niile a na-atụbata afịa. onye bụ na economy na-eme ọfụma. ịghọtago? maka ụfọdụ n'ime unu aghọtara ya ka nkọwa emeke otu a nkọwa ya na inwe ike ịghọta ọbụkwa na onwe ihe gbagwojuru gị anya ime ka mmalụ. Workers Day amaka but Saturday Sunday ịnọkwa n'ụlọ. Saturday Sunday ịnọkwa n'ụlọ. Why not? ọ bụrụ na enye anyị Workers Day as holiday, ịpụtakwa. ọ bụrụ na waterproof ka ị na-ele, ọ bụrụ na ice water ka ị na-ele, ọ bụrụ na iron ka ị na-ele, ọ bụrụ na tiles ka ị na-ele, whatever ị na-ele bupụta. In fact, bịa soro di gị because ma nwunye gị nọrọ na shop dadu na-apịakọ na shop nọọsụ unu na-eje village mana unu na-eje ezumike. ọ dịkwa mma, ezumike dị mma but legodo afịa. onye ka ọ ya ije na Asian country fadi eje church even on a Sunday like this. on a Sunday ha nọ n'afịa na-azụ afịa. onwe dịka na-apịachi ha ya apịachigodu. ha apịachie for 2 hours or 3 hours before emekwe ha apụtakwana. that's ọ bụkwa na ha na-apịachi atọ. Asian countries, China, Korea, kedu afafa, Dubai, these places a na-arụ ọrụ everyday. and ọ na-help their economy. ọ na-help their economy very very well because ha dị steady in production of products, goods. mgbe niile a na-atụbata afịa. nwere ihe dịka na ijel asị na-emechi shop na a na-ekpe ekpere. nwere ihe dị otu ahụ adịrọ. epeka ekete unu eteke 1 hour na-ekpe ekpere si na ihe dị otu ahụ adịrọ n'obodo oyibo. nwere onye send gị na your religion. and onye melipụtakwa na Nigeria anya na-ebe mana ihe na-ebe unu amara onye ekpere ma mma mana kpee ya n'ụlọ pụta ịpụta na shop mana business. Open the business for the day. From the reason why meju ebia afia ebe 8 o'clock a.m. or 9 a.m. asị na line ebe nchọrọ igo ife na ekpe ekpere. mmadụ take you seriously. ịchọ ikpe ekpere ijee na church. ịchọ ikpe ekpere na ọ na be gị kpee ekpere. hapụ ndị bịara ịzụ afịa ka fa zụọ afịa. ọ bụrụ ekpere it doesn't help your economy. ihe na-ebe ka na-ebe. Nigeria is the most most religious country enwe na Africa, yet anyị nọ n'azụ oche azụ. anyị bụ the most religious country mana anyị nọ n'azụ. so is it not high time you go unu that na ka anyị tinye uche n'ife na-enye anyị ego karịa n'ife na-eteke our time anyị na-awala ewe our time.
ịdị prayerful dị mma mana ịdị too religious is ebe a nke anyị na-enwe problem. Ebe a nke anyị na-enwe problem. So once again, happy Workers' Day to ndị niile bụ nọ n'ụlọ na-ezu ike. Anyị nwa bụ na anyị nọ n'ilo like this na-arụ ọrụ taa. Amapụgokwa m 2 times today before m bịa station. Chekwaje chọọ ndị na-achọ ife na-achọ je chọkwa afa o. Ịghọtago? Because like this na n'Enugu State anyị na-achọ na-akpọ onye na-achọkwa na-akpọ onye ọzọ. All right, so like this, ga-eji obere musical break, but ka m pick a caller. Ọ dị very very important. Hello. Adịkwa m maka afa gị na ebe isi akpọ m. Emeka nnọọ. Afa mba ntị Chinazọ. Anyị nọ n'Odenigbo. Daalụ. onye ọrụ oyibo nwere ike otu ọnụ ọma nzukọ mana ọ dị beta ọf na onye ọrụ aka ya nche mana ekwu anya ahịta ya nta ndị niile na-ebi na park a na-akwụ 1,800,000 600,000 then of what ha nwere adị again they don't ha nwere opportunity na biko tinye ha akwụ ụgwọ nye mana onye bụ kapịnta maọbụ onye bi ya na ije kwuru mmadụ steeti nweta ọrụeji kedu steeti nweta ọrụeji na ọrụ gị nwere sekuriti isi ya
Oyibo hope after the that na one thing or the other can have a career. Or might depend on where. Manaka, you have to have a home or you have to have a home now. Who can take it? Oh, we just we could get another person can take them now. There's a lot of advantage for me. Look where when I man, I call what a cousin of mine. But ina oyibuka na ọ bụ na ọ na-arụ Igbo ọka ngụ mgbe ọ ya na-arụ ọka ngụ mana ahụ dị anya ya ọ ga-enwe isi ka ya iji ya niile na maka ọ na-eme ọ na-arụ Igbo ọ na-arụ mkpọ na-abazi n'ụlọ mgbe o nwere Chineke na-eri ebere nwere ka ọrịa ahụ mana dịka ọrụ Igbo na-arụ ejikọ asara dị ya asara dị n'ọkụ ahụ Kita no sosok, iya kawan yang organize. Aku no sosok ya kawan alat gue ya. Kau no kita sebenarnya ika drozeno. Oma itu tak kerja. Mana orang kita pun dia kau mau jadi tu. Tapi itu, so umur di jadi miro. Ada itu. Ini nama kita. Ini nama dia kau. Aku kita kita. Kita awal mau publik kau. Kalau tak ganti kau mau provided na all him once in a while. Man, over every time I will at home, you got you don't know holidays. Now, living is this that now. There is nothing. People in particular that aspect. There's not only kind of what any man is I know what. Amam. And then you might address. Why? So I think the thing is, onye ọbụla na-adịghị isi ike nwere problem ọya ọ na-ebute n'ahụ take it hapụ odo spirit ego dịkwa mma mana important onye nke si na jesita onye nke si ọbụla usita mee ya o nwere telugu ndị ahụ si iri mgbe ha dị anọ emekwa na ajọ oge na ka ọkụma na na-akazi ọkwa ndị ọcha tinyere ya so onye na-abụ ma ndị nọ n'afịa na-asa you can imagine that. After watching in Kankanka, why is it great for Hannah? Always because they have access to it's a way like that. No, but they only have even get some room. Or listening well at that property. And I say, could you do It's okay. Well, I want to listen to that young man for well, so that they are people. My people, they must go to speak out. For the time, you think that back in our theater, well, I will get your boy again. It's not the wrong way to what for your time. My mother, Baba, all the whole people. Oh, yeah, I put him up for us. It's not okay for I need to put that. Of course, I didn't because I put attention. You know that. When I didn't call that, All right, Dalo. So, Dalo, and of course, somebody Jesus Christ, God, rather, Mbone Kowa, on with the one day to rest. He goes again, rest, the very important. I think me come rest thinking when he will on Saturday or on a Sunday. But I'm an ndị ọrụ oyibo. I'm an ndị ọrụ oyibo. This year, ha nwee ike o nwee ike sọsọ rest ya holiday anyị ewegodi this year sef ru 15 mana enwe Saturday and Sunday to rest abi enwe Sunday and Saturday to rest
so ezumike dị oke mkpa. Nwere onye ifu ụmụ nwa ya nwa na-apụtakwa ebe a na-asị gị ị kwesịkwa izu ike, zukwe na ike. Arụchala eme gịnị, agba oringo, even Flavor gụrụ ya. Alụchala eme gịnị, eje nwa ụwa mgbede, anọkọta ifekwa eje Abuja na ijidekwa ego, ịchọkwa ifeje obodo oyibo, ego gị. So ife ọbụla ịchọ iji ego gị wee mee, ime ya. But ife nna-achọ ịkọwatara gị bụ na while you are resting and sleeping, other people are gịnị, working and toiling and na-renew their economy. Inwe ka arụ si eme gị, biko take a bed rest. Aka na-arụ ọrụ ma arụ na-arụ ọrụ kwesịrị izu ike, no doubt. So jisie ike, zuo ike when it is necessary. Ọ dị mma, but ihe nna-achọ ịgwa gị bụ na the reason why anyị ji ebeela akwa currency anyị economy ji wee dị like this because we are not generating enough into the economy. Anyị adịghị generate enough into the economy. So ọ dị very very important that na ife ọbụla ị na-eme, make sure that as a worker, buying and selling dị involved, exchange of goods for money dị involved, whether na igbo onye ọrụ aka, whether na igbo onye ọrụ oyibo. And ihe melu ịbịa fụ n'obodo ndị ọrụ oyibo dominate too much, economy fa adị robust. Economy fa ama dịka nke ndị Anambra, nke Oyeju dịka nke ndị Imo steeti. Ọ dị robust. Take rest. Zuo ịchọ ịlarụla for 1 week, larụ, nwere onye ji gị. Chọọ izu ike, ịchọ idelu your employer si ya nna tata achọghị m ebi ọrụ, in fact for 1 month, no problem. But remember na ihe anyị na-ekwu maka ya bụ kedu ife ilo, kedu uche gị, kedu ife ibu n'obi, kedu ka isi wee chọọ ka o wee si wee dịrị gị. Would you rather izu ike on a workers day ka ọ si tinyelu gị ego ma gị mee gịnị, rụọ ọrụ on a workers day? Ndị niile nọ na YouTube, na-ekene unu too, na-ekene unu na join m nnọọ. Yes, Helen Ogbonna, fine girl, daalụ so. Summer Links TV, see my fine nazo, happy workers day, daalụ. If I sleep for 1 week, agụụ ga-egbu m, my dear sister. A single father of 4 kids. A single father of 4 kids. You need to work. Helen sim holiday o. Nne m zube dị ike, enjoy. Kama na asị na nwata na-ata akara na-ata ego ya. Ọ bụrụ ego ụmụ nwa ba ntichi na-azọ ka ị na ya. Helen ga-asị kpatakpata ọbịa ESBS ngoni ya, zukwa n'ike. Solomon Savior sim watching from Enugu. Arize watching from Abuja. Arize nọ na Abuja for the ADC nwe ihe a na-eme na Abuja right now. Na-ewukwa n'iwe, ịghọtago. So onye ọbụla nọkwa n'ebe ọ ga-eshi wee mee gịnị, ọ ga-eshi wee na-abala anyị ebe ọ esi, because movement niile anyị na-eme kịta bụ movement niile anyị na-eme kịta bụ otu ọ ga-esi wee dịrị Naijiria mma. Ndị ma na ọ dịrị Naijiria mma, ọ dịgolu mụ na gị mma, ịghọtago. So yes, okay movement Unity Summit. Yes, on Abuja for the Unity Summit. All right, so Arinze, thank you for joining, even though you're on Abuja. Dalo so for making out time. Solomon, see as one person find like 2 people, my dear brother. Are you Megan? I don't need to be cut on fresh. What I go? Chukwuma branches him to Christ the power of God in man. This I pray for you because of your good programs with honesty and remain endeavor to your at all times. Beautifully, thanks and God bless you all time. Daalụ so. Chukwuka Odezulu join kwam. Daalụ. Jevet biko ọ bụ na ị na-achọ ịgba nkịta gị ọgwụ ma enwere m a vet doctor in the house. Vet, that's a veterinary doctor. Your pussycat, your dog, so ọ bụ na ị chọrọ, yes, a vet doctor, contact Vet. Chukuma Branchas, good evening, Auntie Chinazo. This is your poem. This fateful evening, there is a redeemer. Dalo so, dalo.
Emeka Alex, hi, daalụ sọ Emeka. Eugene Ofere, Eugene Oferere da Silva, ha, good afternoon, daalụ sọ. St. Jean Mayo, hi, daalụ. St. Jean Ospamu, shalom, daalụnụ. Emeka Christian, hello, good luck, daalụ sọ. Kingsley Chuka watching from Owerri. Chuka, my darling, daalụ sọ. Okay, Martins, we want a better Nigeria, my dear brother. I agree with you. I chọrọ a better Nigeria. So, how do we, everybody, I nwee a role to play. So, ọ bụrụ na o ruo your own turn, you need to iche ka o ruo your own turn. Any little effort ị ga-eputu into the society, ọ ga-adị very very important n'ime ya, because ọ dịrị onye ọzọ mma, ọ dịgolu mụnwa na mma, ọ dịgolu mụ na gị na mma, and anything anyị na-eme ụfọ dị mma gị na onye ọbụla. And I'm telling you, o merọ gị ome onye nọ gị n'akụ, o merọ gị ome onye nọ gị n'akụ. So thanks and shout out to everybody joining na YouTube. Helen Kingsley, Alela, daalụ. Ogechukwu Martins, daalụ. Helen, my baby girl, daalụ. So Summer Links, agwa ama mgbu gị na your 4 kids. A m echezi ka onye bụ Summer Links a, okay? Daalụ so, daalụ. Emeka Christian, daalụ. Thank you so much. Thank you. All right, so I get kpachalu to be a man, because even in the midst of this holiday, even though na nwoke na-ezu ike, anyị makwa na onwe ife na-eme isi na akpa nwoke, like mụ nwa now, abụ m nwaanyị and I feel that way. So imagine otu nwoke si efeel. Ọ na-abụ nnọlụ, ọ dị m ka onwe ife mma isi, ọ dị m ka na m amapụghọ n'ogbe je mara ife na-eme n'ogbe, ọ na-adị m ka na m eme isi something, ọ dị m ka mmadụ ego kwesịrị ịba m n'akpa na-aba n'akpa onye ọzọ. So ọ dịrị easy, and I see all the men kwefuru ụmụ nwoke. I keep saying it ebe a, abụ m onye na-ekwunyere ụmụ nwoke, because ọ dịrị izi. Hey, nna mmakwapụta ụwa m ọzọ nwoke, mee ka ibi nwaanyị. Ịkpọ mmadụ ozi a, how far na, biko chọọ ọnụ m oje 2K, akanyetunu gị 2K. Nna biko nunu, anya mmiri na-agba, asị gị osi weta hanky ka osi weta bucket. So ụmụ nwoke na-agba mbọ, and please take time to rest. Asịrọ m ga-ezu n'ike, kama na ezu n'ike nke ọ ya wụ izu, ọ dịka ịdala ngana, ọ dịka iwe lazy person. Ịghọtago? Nigeria ka anyị na-achọ ka ọ ga-esi dị mma, both economically, politically, religiously and otherwise. Ịghọtago? So, but also anyị kwesịrị ịma na charity begins at home. Ị ma na-preach one thing na-eme another. Onye na-preach one day ga-afụ ka ị na-eme ife ọzọ abụrụ ife ị na-preach. Okwu agwụgokwa from there. So jisi n'ike n'ife ọbụla unu na-eme, ka anyị na-echekwa, ka anyị na-emekwa, ka ọ na-afịakwa, ka anyị ga-ejeje kpọọ egwu. To be a man, Flavor by Flavor. Ncheta azụ, mpịachie for the day, because of course time na-emezikwa rapụ. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazọ. Ụman, anyị nọ n'Odenigbo, ebe anyị na-akpa nkata n'Igbo. Anyị na-eji asụsụ anyị wee bee n'okwu kirikiri, bekasịa ya nnọọ ka o wee kwa anyị nghọta. Anwe meseji bata nkịta na YouTube. Ọma m nọ Jennifer bia. Jennifer, ọ gị bi ya? Oh, IJ Ijeọma, nna were unu na ezigbo afọ unu na-emepe nu YouTube unu. Were n'afọ unu na-eke nke wụ ọma. Achekwuzi m na onye South Africa ka mụ na ya na-akpasị. Ijeọma, IJ, shout out to me. 14th is my birthday, and of course for ndị niile amụ na birthday, ndị otu Ijeọma, ndị otu IJ, nna asị unu happy birthday. Ndị niile amụ na 1st of May, happy birthday. In fact, for this ma kpọrọ unu ofu egwu birthday song, mana ndị nọ na YouTube na ama ngekwe ya maka copyright, ike okwu adịrọ m. So mma gwu na egwu birthday ma akpọ.
then unu ejezie gee ya, unu gechezie ya nachietezie azụ. Ịghọtago, mechizie pịachie for the day. So na asị unu thank you for joining me from the ime ana obi m n'ime. In fact, isi ka ị search about my heart ma nkọta nwe because ọ dị na the bottom side of my heart. Na asị unu daalụ, na asị unu thank you. Ndị kpọ ọnụ, your contributions dị very very valid. Contribution unu dị very valid. Onye ọbụla dị entitled to their opinion, but anyị ma na-enwe standard. Anyị ma na-enwe standard, and n'Odenigbo anyị na-like follow that standard because o nwee otu ihe kwesị isi wee dị, enwe usoro esu eme ihe. Isi ka ị decide ya ka ị mee ya otu ọzọ, I promise you ife ga-emebi. And na Nigeria anyị bido si ka anyị mebe ihe otu ọzọ, ebe a ka anyị na wee misie ya, anyị misie the track. Etu a ka anyị shwe na-adayerizi n'ụzọ, na-adayerizi. Ọ dịka na ya a giant of Africa. Ịma na ya bụzi giant of Africa, ọkwụnụ ma a na-ayarịgo anya because anyị emerọ ife anyị kwesịrị ime mgbe anyị kwesịrị ime ya. So na asị unu daalụ. IJ, you're welcome. Daalụ so na Ncheta, so to be a man abụrụ a day job. And also happy birthday ma kpọrọ unu ya from Christy Asian, right? Conditional Christy ka m chọrọ ịkpọrọ, sorry, Evi Edna Ogoli. So Evi Edna Ogoli, mma kpọrọ unu happy birthday from her. Mgbe anyị nachetara azụ, anyị apịachie for the day. Daalụnụ. Aga na ebe ọ bụla nna nacheta azụ. I don't suffer. Kedu ife bụ ife a? All right, guys, thank you for joining me. All my friends came in. Thank you so much, guys. Thank you for joining me. But in case I will be busy, so that could happen and I'm ignoring you people. I'm not. I need to concentrate and do what I'm supposed to do. Nwoke na ife. Nwoke na ife. Nwoke na ife. Nwoke piano. Nwoke na-akpata ego. Ego bụ mma nwoke. Nwoke ga-anụ nwaanyị. Ọ ga-ele mama ya anya, lee papa ya anya, wee nekwe ụmụnne ya. Tinye ndị ọgọ. I don't know if Chukwuka Chivari nọ here, but ọgwa m enjoy like egwu. Now you make me like this song. In fact, now you make me hear this song for the first time. Eventually, the billing wee bụ nwoke mmadụ. Mgbozi niile o tiezielu m to be a man. To be a man. To be a man is not a day job. Hey, and so you be. Them say he no dey. Ask am where he go. He go hustle for Ghana. No make a phone. Hey, I see my friend. What there's no to go. Nwanne kedu ife na-eme gị? Ya na ọda ewu. Ọdọ ịsa. Ya na ọda ịsa. Oyibo nwoke gara agba n'ahụ. Flavor n'abalị ya. Oje mbe enwe ilo. Ịma na akọta. Nwoke pam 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 pam. Kingsley, be coming down for what? Calm down for what? Calm down for what? See, today I'm applauding you people. Oh. Men, you people are trying. So I'm dedicating this song to the men. To be a man is not easy. Like, I know if you do, I know if you run 1/3 of what you people are doing. I know if you run ị ga-afụ na men ụzọ si akpata ego. Ọ ga-agwa gị ife a na-alụ. Ọ ga-agwa gị ife a na-alụ. Abaino music na-akụ. Abaino ọnụ na-arịa arịa.
Imakwana menu na menu na America. Guys nọ na na-adọga ife niile nwoke I have to do the song from let me sing the song. Why I go do it properly? Hapụkwa m aka o. No be me do the song o. I no sabi the song like that. But I enjoy the song. I know the lyrics, but I can't sing, in sequence as it is. Ọdọ ewu, oyiwo, yo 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 yo. Ọdọ ewu, ọdọ ewu, oh yo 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 yo. Ọdọ ewu, oyiwo. What am I doing? Atago m konkere. Hey, the birthday. If you know you're celebrating on the any dates in May, of course, this song is for you. Ooh, yeah. Happy returns. Ooh, yeah. I wish you happy birthday. Ooh, yeah. With you many, many happy returns. Paramense. You look so fly. Never about you. Yeah, yeah. I better go make I concentrate first. I wish you happy birthday. Ooh, yeah. And the many, many happy returns. Yeah. I wish you happy birthday. Ooh, yeah. And the very many happy returns. Yes, so for everybody bụ na fa na-celebrate no birthday for this month, anyị na-ebido n'ọnwa in case nchezo n'ime ọnwa. Just in case nchezo, asịkwa m ka m bido n'oge. Thank God for Ijeọma. Ijeọma bụkwa na ọyị m nwaanyị mana echetarozi m afa nne ya mana IJ happy birthday. Ana m eji gị anụ ndị ọzọ as a point of contact. It was a blessing to everybody bụ na amụfa na May. And of course, anyị nwa bụ na anyị na-esonye fa n'ime ọnwa Mee anụnwa ka anyị na-amachikwa into our very very bountiful month. Ọnwa anụnwa ga-adịrị anyị iche pasịa ọnwa ndị ọzọ. So na-ewish you happy birthday. Na-ewish unu ifeọma na-ewish unu open doors, na-ewish unu God's favor, na-ewish unu destiny help unu. Ekpere ahụ ị na-ekpelu Chukwu nna nnọọ ya za gị sins ọ ga-aza gị ya n'ọnwa. Ịghọtago, ị ga-adị very very close to your destiny and to ife ọbụla ị na-ayọ Chukwu. Ihe ama mfekwa n'alụ gị arụ. Ịghọtago, ọ ya adịrị gị mfe n'ọnwa. So abịagokwa m na mbịachi n'ụbọchị nke taa abịago m to the end of the show n'ụbọchị nke taa. Onye jekwe Cecilia ajoinụrụ m yesterday or joinụrụ m today. Ịma na ihe nji recognize bụ na nwere mgbe ọ dị ajoin m na YouTube. Ọ na-esonye m every single time
na YouTube. So m na-asị ya ọ bụ na ọ na-ege m ntị ebe ọbụla ọ na-adị m sure na ọ nọ ọfụma, na arụ dị ya, na arụ gbasiri ike, na udo dị n'ezinụlọ ya. Ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nkịta. Ndị niile kpọrọ m na-asị unu daalụ, ndị sonye m na YouTube na-asị unu thank you so much. Daniel Chinedu, daalụ. Daalụ, you go soon bite your tongue, my dear brother. I love songs, so ọkwa for mụnwa. Hey, egwu egwu na-analụ m isi on a normal day. Ọfọzịkwa mgbe m nọ na studio, the speakers a na-aba m n'isi, ọ na-aba gị m n'isi. So yes, abụ one of those people bụ na song bụ my solitude. Ma afụrụ ebe m ma agbaga nje ka weregodo egwu ka mụọ isi. Ọ na sometimes nụ ka ndị mmadụ na-asị suicide, ike ọgwụ, depression. Na wonder say where does song come in this? Ka ebe songs, ka ebe egwu na-abata in the mix of all but it's well even inside where mmadụ niile ama mbụ ofu. So na-ekene unu na-asị unu daalụ. Ka echi niile bụrụ ụbọchị ọzọ unu ga-eso n'ije afịa, ma bịa chi niile n'ije afịa, ka anyị nọrọ kpaa nkata dịka otu osu gbasalụ exchange, buying and selling, goods for product, products for money. Na-asị unu daalụ. Ka ọzọ emena, ka echezọ nke megolo eme. Daalụnụ. Prọfesọ onye egwu, ọzọ emena, echezọna. Ndewo. All right, guys. Daalụ for joining me. Thank you so much. Cording Ichi. Thank you so much, Sandra. Daalụ. Ịbịa late, mpịachi ka m na-apịachizi. And I thank you for joining me. Thank you so much. I appreciate you. You're still in Ukraine with all this war. I wish you good luck in your business. Take care of yourself and don't pay attention to the haters. We all have the same color of blood. What are you doing in Ukraine? Thank you so much. Please subscribe. Share the link. Thank you so much for joining me. Thank you so much, Sandra. Mwenyi, thank you so much. Hey, go on Ukraine, I beg. What are you doing in Ukraine? Born in Ukraine. Wow. I wish you long life. I wish you safety. Thank you for joining me. Please subscribe to my channel. I'm Ukrainian. Thank you for joining me. Bye, guys. Bye.